Igbo mụrụ nze mụọ ọzọ onye ọbụla bịaba nso oge elugo mgbe anyị ji akụwa akụnto omenala Igbo amaka mma omenala anyị amaka na mma onye ọbụla bịaba ma nwoke bịaba buketa oche gị na 100.9 FM Solid FM ka ọ na-agba otu Igbo mụrụ nze mụọ ọzọ onye ọbụla bịaba ka anyị mee na omenala anyị Ijoku nwa gụrụ elu onye mgbịrịgba batarue mgbịrịgba nwilo dị sara gbo ọgbasịla gụrụ abịarue ka anyị mee na omenala anyị elesi eme ihe Igbo ga-anụ ntị ka unu n'ụlọ elesi akụwa akụnto mgbe ga-anụ ntị ka unu bụrụ etu anyị si ekwu ibe mere eme nke nịnwa bụ okwu mere ime nke nịnwa bụ nkọwa omenala Igbo amaka mma mana anyị ahịa ọgbọ Chukwu na ndị na-akaba anyị aka na omenala anyị na-anazi ana ibe na anyị ji nwe oke ike nga nwe ọka ala ọbụ n'agụ ya bụ ibe na-ananarịzi anyị n'alụ na-eme alịrị eligbo na ichoku n'ibe anya mụ na-abụ Igbo bụ Igbo onye ọbụla chighataba ka anyị ya nataba n'azụ ọkụ kọrọpụkwa m kedu ibe ọ ga-eji so ụdị nwa ya ibe niile na-ananarị anyị na omenala anyị ya nakwa omenala anyị ya na ekene m ndị nze na ọzọ keneri ndị chiri echichi Igbo bụ Igbo onye ọbụla zukọta oge ruo mgbe anyị ji enye mabive mana m aga ọvọ ndụ ka anyị adịghị na mma ndị bụ ndị na-aba aka na-ekwu ndị merụ ka anya bibe wee ruo onye niile anyị ekene onye ọbụla niile Igbo bụ Igbo bịa kene anyị menyere si eme kene mụ na ekene ọnụ